Igbo ndị ọma na-ege ntị, anyị ekene unu. Ụtụtụ ọma, efife ọma, abalị ọma, ebe onye ọbụla nọ. Anyị bụ ụmụnne unu bịara ka anyị kene ndị Igbo niile, ndị nọ na mba ma ndị nọ n'ụlọ, ndị nze niile, ndị ọzọ niile, ndị igwe, ndị isi ụka niile, ndị ọchịchị, ndị na-elekọta anya mana siti, ma ndị isi afịa, ma ndị isi ụmụ ikorobịa, ma ndị isi ụmụ agbọghọbịa, ma ndị nne ndị agadi nọ ya ma ụmụaka nọ ya. Ozi dị mkpa ka anyị wetara ụnụ. Kedu ozi dị otu a? Ozi a wee bụrụ na ife anyị na-achọ n'uke enu ka Chineke nyeziri anyị n'uke ana. Anyị na-asị ka onye ọbụla gee ntị ka ha nụrụ na ya bụ ife anyị na-agbagharịrị n'oge a ga-eji wee nwee udo eluo na ndị Igbo ndewonu. Ndewo. Asọ m ka anyị bido from ịgwa ụnụ ndị anyị bụ. So aga m ebido wite ndị nke nọ n'aka nne m ka m site na nwanne m nwoke, maọbụ ka anyị bido n'onye isi anyị bụ nna anyị ukwu. Nna anyị ukwu, ngwa n'anya afa gị o. Afa m bụ Most Reverend Mayor Mike Uchenna Chukwudu. Okay, nnọọ rinne. Daalụ ndị Igbo niile. Okay, nna anyị kedu afa gị o? Reverend Dr. Ndubisi John, the former camp chairman of Anambra State. Okay, mụ onwe m agaghị m ichefu ikwu afa m. Afa m bụ Nwaada Uju Grace Okonkwo. Nne ka ịma n'afa gị? Aha m bụ Nwaada Nkechi Nwokedi. Good. Aha m bụkwazi Apostle Dr. Daniel Obi, onye isi nje ozi nke anyị na-abịa n'ụbọchị tata bụ ndị Igbo Revival Movement. Nnọọ nwanne m. So ndị be anyị na-ege ntị, dịka anyị na-amalite ka anyị gaba n'iru, aga m ebido wite ịjụ ajụjụ. Aga m ajụ ajụjụ a n'onye mbụ. Ajụjụ nke a na-agara Nwaada Nkechi Nwokedi. Biko nwanne m, biko achọrọ nke ime ka ndị Igbo mata kedu ndị anyị bụ. Jos gwa anyị na nwa nkenke kedu ndị anyị bụ. Igbo ndị ọma, ekene m unu. Aha anyị bụ Heavenly Mandate Global Mission. Dịka o si wee dị ka nkọwa ya n'asụsụ anyị. Ihe a bụ ọgbakọ ndị bịakọrọ ọnụ ịkpọsa ozi Chineke ziri. Na anyị bụ ndị gbakọnatara ọnụ maka na ọnọdụ anọ bụrụ ọnọdụ ụka maọbụ bụrụ ngalaba ọbụla dị iche iche. Kama na anyị si n'akụkụ anọ dị iche iche n'ala Igbo a wee nụọ n'onye nwe anyị bụ Chineke na ihe ọ na-ekwu gbasara ndị Igbo. Anyị wee bịakọnata ọnụ ka anyị wee nyere aka wee kpọsaa ozi a dịka onye nwe anyị si wee na-ekwu ya. Njem a abụghịkwa tata ka o bidoro. Ọnọdụ a bidoro eri 2012 nke kpọjegoro anyị n'ọtụtụ ebe dị iche iche n'obodo anyị a bụ Naịjirịa. Anyị agago Lagos, gaa ugwu Awụsa mpaghara dị iche iche, gaa Abuja, gaa Taraba, Bayelsa, Benue, Kogi na ọtụtụ ebe ndị ọzọ iji wee gbasa ozi a. Mana eri oge ahụ anyị na-aga ya, enweghị ihe na-emenụ. Onye ị na-agwa na ihe Chukwu na-ekwu, ọ dị ya ka a ga-asị na ị naghị akọtachi ya. Anyị jekwa na kpuo. Mana eri arọ na-abụ gara aga, onye nwe anyị bidokwa kwuba okwu a wetebe ihe ọgbụgba ama dị iche iche nke na onye ọbụla n'ebe ọbụla ị nọ n'otu akụkụ maọbụ nke ọzọ enwego ka Chineke si wee kpughere gị. Otu a ka o si wee na-ekpughere anyị ya n'otu n'otu. Anyị wee bịakọtasị mba n'okwu a abụghịzi okwu a ga-agba nkịtị, na mmiri agafekwa na ikpere ụkwụ ka ịpụzie njem a jee mee ihe onye nwe anyị kwuru dịka ọ na-adị n'oge ụmụ Israel. Ọ bụrụ na onwe ka obodo si wee dị, onye nwe anyị na-ekwu okwu, o zigaziere ndị ozi ya akpọkọ ọrụ obodo wee mee ka ha mara. And ọ bụrụ na ha eme ihe ahụ onye nwe anyị kwuru, ebe niile na-adaji. Otu a ka o zipụrụ anyị ya n'ụbọchị tata. Anyị wee na-agaruge wee na-akpọsa ozi a, o wee rutuzie ka anyị kpọsaa ya ka mba niile metụtara Igbo ka anyị wee mee ya ọfụma bụ ihe a Chineke na-agwa anyị. Mgbe anyị ga-agazi n'iru,
anyị ga-aghọtazi ozi a kpọmkwem. Daalụkwanụ. Ndewo nwada Nkechi, Chineke gọzie gị imere ka onye gere ntị ga-aghọta ya ọfụma. Daalụ na ịkọwala ya ọfụma. Anyị ga-aga n'ajụjụ nke abụọ na-agara Honorable nwanne m bụ Dan. Biko nwanne anyị gwana anyị kedu ife bụ ke ife anyị bịara ebe anyị mee, kedu ihe bụ the vision or the mission, kedu why are we here, kedu ihe anyị bịara ebe anyị mee? Daalụ nọ. Ife anyị bịalụ n'ụbọchị taa bụ ife dị oke mkpa n'ihi na akwụkwọ nsọ kwuru na oge ọbụla nwere mgbe na ndị mgbe ọbụla nwere oge. Oge anyị nọ bụ oge nke ime ka ndị Igbo bụ ndị nwere ọgbụgba ndụ nye onye nwe anyị site na nna anyị Abraham. Anyị bụ ndị Igbo bụ ndị Israel. Israel nke anyị bụ na nna anyị Abraham si na be anyị wee jebe ọkpụkpọ oku akpọrọ ya na Kenan. Wee nọ na Kenan wee mụta ụmụ 12. Wee sikwa ebe ahụ adọlụ wee jebe Ijipt, wee si Ijipt wee nachighata na ana anwụ ekwe na nkwa. Anyị wee nupụ isi site n'ikpere alụsị, ikpelu chi ọzọ dị iche iche nke butelu na nna eze ndị Igbo izizi a na-akpọ Jeroboam. Maka na mgbe Jeroboam kpebere alụsị wee lapụ iso ụzọ nke Chineke na ọgbụgba ndụ ya nwere tinyelu nna anyị Abraham, anyị bụrụ ndị achụpụrụ. Ịgụa the book of Ezekiel 36, 37, 38 ebe ndị anwa na-ekwu ka esi wee chụda anyị to the rivers beyond Ethiopia. Ịma na Ethiopia nọ na mgbadata West Africa. Ụmụ Israel wee ju na mpaghara obodo West Africa nke ana Igbo bụ ebe isi ya dị, bụ the family of God and the Ephraimite, bụ diọkpala nke Israel. Dịka esi dị na book of Ezekiel 31 verse 9. Ephraim I love, Ephraim is my firstborn. O kwesịrị ịbụ Ruben. Mana Ruben mere ife anị na-asọ nsọ ịkpọrọ nwunye nna ya dinọ, ewee napịa diọkpala wee nye Ephraim. Bafrahim onye bụ Ephraim, Bafrahim, ụmụ Ephraim. Anyị wee bụrụ ndị nọ na obodo anyị nọ taa. Mana ọ bụghị naanị ikwu ndị anyị bụ ọbụrụsị ya ka anyị ji bịa. Anyị bịara ịgwa ndị Igbo na anyị nwere ọgbụgba ndụ na ọ bụ site na anyị nwa ka Chineke ga-eji nwere onwe ya obi ajụrụ. Na ọ bụ ndị Igbo bụ mba ahụ o wepụtara. Ịgụa the book of Matthew 24 verse 14. Ọ sị na the message of the kingdom shall be preached, then the end will come. Ọ bụ site n'ozi ọma nke akụghị mmiri nke enufegoro n'ụka tata ka Chineke chọọ ka mba ahụ. Kedu mba ọ na-ekwu? 1 Peter 2:19 ọ sị na unu abụrụgo obodo enwelu ndị eze ndị ga-ekpere ụmụ ndị isi ụka, special people, royal people, ọ ga-eji mere onwe ya afa. Mana Igbo lapụrụ ya taa anyị ncha na-achụso ego amakapụ. Mana ịfụnanya ebe ego nọ abụghị ihe Chineke chọọ n'ebe ndị Igbo nọ. Ọ chọọ ka ndị Igbo nwee ike jikọta aka ọnụ, bịakọta ọnụ, kwue n'ofu ọnụ, mee ka ozi ọma nke Chineke gaa mba ụwa niile. Na ọ bụ site n'ime nke a ka ọ ga-eji were mee ka okpueze anyị adapụrụ adapụ bụrụ ife a ga-ewechighata. Ọ bụghị site n'ụzọ anyị si eme ya tata. Ọ bụ naanị anyị na-chukwutere chi ukwu anyị pụọ n'ikpere chi ndị ọzọ. Ọ bụghị naanị ekpere ma ọ bụ fasting, bụrụkwa ndị ga-anọ n'agbata ime ihe nke ha kwesịrị ime na mgbe kwesịrị na ha ga-eme ya. Daalụnụ. Okay, ndewo nwanne m Honorable Dan, thank you so much. Ajụjụ nke ịtọ ga-agara ezinna anyị ukwu, our mayor Archbishop. So ajụjụ a wee bụrụ, kedu ife o ji bụrụ n'oge a dị oke egwu ka Chineke na-akpọ ndị oku? Kedu ife o ji bụrụ at this critical time n'oge nka ka Chineke na-akpọ anyị oku a? Ndị Igbo ekene m. Ndewo sir. Ekene m Chineke na Chineke echetago ndị Igbo. Ọ dị ụzọ na-abụ. Mgbe Jizọs Kraịst nọ n'ụwa, okwu maka prodigal son.
then ọkwa onye akpọrọ man of gathering man of gathering na-abụkwa nwa Jacob so emesie mmụọ ọjọọ ju ime mana oge Jizọs fụrụ o jekwuo ya ka o set ya free Jizọs set ya free o sonyekwa Jizọs group igosi na-ebe o si so ibe ndị a bụ ọnọdụ ndị Igbo bara na ya at the time dịka ụmụ Chineke anyị hapụ Chineke wee jebezie ebe dị iche iche ebe ihe dị iche iche webatara ihe dị iche iche o bido na nna anyị nke mbụ nke eze ndị Igbo nke mbụ 1043 AD eze Akụnwunye Ọfụnri mgbe ọ chere ya na ndị Egypt ndị Senegal ndị India na ndị Babylon mekọchara so Chineke na-ekpughere n'ebe arụsị dị iche iche si bido batara ala Igbo na original ndị Igbo adịghị efe arụsị ndị Igbo bụ ụmụ Chineke ndị Igbo adịghị ezu ori ndị Igbo adịghị egbu mmadụ ndị Igbo adịghị aba n'ọkọt ma ọkọt a na-abagasị ma ime ihe dịka so ndị Igbo mebezi ife dị iche iche mana ọ sị na 2 Chronicles chapter 15 ọ sị na mgbe ha chọpụtara na efe adaọzị na onwezie na-aga aga ebe niile okwu na ụka agha na ọgụ nwanne na-eguzi nwanne ya a na-akwafu ọbara so o nwere ndị Chineke metụtara wee kunye ịchọ iru Chineke so ka a na-achọzi iru Chineke ọ sị the spirit of the Lord came to Azariah the son of Oded wee jezie wee na-agwa ndị eze ndị obodo ndị ndu ndị okenye si ha bịa ka anyị chọọ iru Chineke Baịbụl sị na mgbe ọ gwara Kenesa kunye ọ ụdị ije ma ka anyị na-eje kịta maka ihe kunigo ije gwa ndị eze na-ekwu ihe Chineke na-ekwu ihe Chineke na-ekwu bụ na ọ sị Moses na ya ahụgo mmekpa arụ nke a na-emekpa ndị ya na n'Ijipt anyị gwabụla na Naịjirịa ndị Igbo rụrụ ebe dị iche iche na-enwekwa mmekpa arụ a so wee sị na ya na-ezite Moses nye anyị nwa kịta ka anyị bịa napụta ndị ya mmekpa arụ niile ọ ihe anyị bịara ime ka ndị Igbo mara na ha bụ ụmụ Chineke original ndị Igbo abụrụ ndị Gentiles ha bụ ndị Israel ha bụ ụmụ Chineke original priests of God in Africa so na anyị bịa kịta ka anyị naghachikwute Chineke anyị bụ Chukwu ndị Igbo bụ Chineke Abraham Isaac na Jacob so nye ka anyị na-akpọ oku kịta ebe ọbụla onye nọ ka o kunye sorozi oku a na ka anyị kpọ ya Solemn Assembly ndị ịkpọ ndị okenye niile ndị ụka niile ndị ndu niile ndị ebe ọbụla onye nọ ya ka anyị gbakọta ọnụ ka anyị bịa sị Chineke na ya emejọ na gị gbaghara anyị Chineke ya gbaghara anyị o kwere nkwa na ya anyị kwere ọ ga-agbaghara anyị ọ gosiri anyị sayensị anyị efuego maka anyị ejego ije anyị ejego Ebonyi jee Enugu jee Abia jee Karabia Imo metụta Delta anụwa banye ma Rivers steeti plus ebe ndị Igbo nọgasịsị ụkwa ndị si obodo oyibo dị iche na-esonye ihe ha na-eme so ka anyị bịa tugeda isi Chineke biko mere anyị ebere anyị afụgo sayensị of Chineke imere anyị ebere n'ozi ka anyị niile ekwekọta na ya bụ ebere ga-ezu oke biko ekele m unu ndebe anyị ndewo nna anyị ukwu ndewo sa ajụjụ nke nọ na-agara ezi nna anyị nke nọ n'aka nne m ugbu a ajụjụ nke a wee bụrụ kedu ka a ga-esi wee kpanya bụ nkịta ka o wee ghọọ ngịga ka ife anyị ga-eme ka anyị wee nweta ife Chineke chọrọ ọhaneze na-ege ntị ekenekwa m unu ọzọ n'ụbọchị nke taa anyị bịara ka anyị mee ka unu mata n'eziokwu ọ dị ụfọdụ ndị bụ ụmụala Igbo ndị fụrụ Chineke n'anya ndị na-asọpụrụkwa Chineke ndị na-atụ egwu Chineke ndị Chineke na-akpanyere nkata dị iche iche ndị bidoro ozi a tupu anyị wee na-amalite so na akụkụ nke anyị bụ ka anyị meekwa ka ozi a wee ruo ndị dị otu a aka ruo ha ntị na anyị na-akpọ oku ka anyị wee bịakọta n'otu wee nwee ofu nzukọ ịnọ n'iru Chineke wee kpee ekpere wee kwasarụ Chineke ka ọ dịrị anyị n'ihi na anyị maara dịka akwụkwọ nsọ na-ekwupụta na obi nke etiwara etiwa na nke egopịara egopịa Chineke adịghị agharịpụ n'ihi nke a anyị nwere okwukwe dịka anyị na-akpọsa okwu a taa
ga-agbasa ebe niile dị iche iche na ndị anyị zigara akwụkwọ ederede dị iche iche ịkọwara ha ihe anyị na-eme na mgbe ọ ga-abụ ka obi anyị niile wee bụrụ otu ka anyị nwee ike wee bịakọta n'otu anyị ga-enwe mmeri dịka anyị na-aga n'ụzọ nke ezi omume. Chineke ga-enye anyị mmeri n'aha Jizọs. Amen. Okay, enwere ajụjụ ọzọ m ga-ajụzi mmadụ ncha niile dịka nna ihe nwere ike itinye site na azịza nna anyị ukwu zara ma nke ị zara ma nke ada anyị nwaanyị ma nke nwanne m nwoke zara. Ihe m chọrọ adịzi n'ife ndị agha niile bụ oge nke Chukwu. Onye ọbụla sị oge nke Chukwu. Oge nke Chukwu. Afọ a bụ afa ndị Igbo na-aza. Ndị ọma na-ege anyị ntị, ife akpọrọ oge nke Chukwu. Ndị saịdị Imo nwa bịara akpụ ya oge echi, ndị Anambra saịdị na-akpụ ya oge Chukwu. So na nchịkọta ife niile a dịka ha kwuru okwu wee sị na onye nwaanyị na-akpọ oku a unu gee ntị na n'ife ụmụnne anyị kwugasịrị. Ihe m chọrọ ịad faya gaa na ajụjụ nke ọzọ bụ n'oge Chukwu. So na oge nke chi nke ukwu anyị elugo nya ka ife ndị a niile ji wee na-apụta na mgbe dị otu a. Anyị wee were opportunity a oge a wee ohere a wee na-agwakwa na-alụtụkwa aka na ụmụnne anyị ndị chọgoro ka ha chịkọọ ọnọdụ a na ihe ha mere dị mma mana na mgbe a ozi mgbe Chukwu kwuru n'oge elugo. So dịka anyị na-amalite na ajụjụ nke ikpeazụ ụmụnna ajụjụ nke ikpeazụ wee sị o nwere ndị ọzọ na-anọ n'agbata, o nwere ndị ọzọ na-aga njem a n'oge mgbe gara aga so kedu ife anyị ga-eme ka anyị ncha wee nwee ike wee ndị Igbo si na anyụkọ mamịrị ọ na ome gịnị ọgba ụfụfụ. Ka m bido n'isi nna anyị, kedu ife ị na-eche? Anyị chọpụtara na dịka e kwuru n'akwụkwọ Exodus chapter 3 anụwa Chineke si Moses na-eji egwa Fero ka ọ rapụ ndị aka na ụmụgo ndị kwubere kemgbe Ojukwu Ojukwu si na na-emegbu ndị Igbo emegbu ekwe ọ dịka si na ekweta eji enụrụ ọgụ mana ndị Igbo akwadachakwa ọgụ ahụ ka ya si na-akọrọ anyị isi eje nụọ ya maka ka ekwute n'okwu so mana emechaa nụọ ya anụsịa ọ dịka enwetabeghị ihe a chọrọ. Ndị nke ọzọ kunikwa na-eme ihe dịka ọwazirike jebekwa ichie jebe o jeghịrị ana nna anyị ka bikunie chigbekwa nke okwukwara ncha. Ndị ụka nwechakwa ndị kuninu na-ekpe ekpere dị na ya kpegide o ji asị nkwasị nnọọ Chineke chọrọ ịchịkọta ya ọnụ kịta ihe niile ahụ anyị chekwucha ha ma ndị eze nọ na ya ma ndị ụka nọ na ya ma ndị ndu niile ahụ ndị ejechara ije si ya ka anyị bịazie na ihe niile anyị kwu ka anyị chịkọta ya ọnụ n'elu Chineke ka anyị kwuo ofu okwu ruo ofu ndị ndewo sa nwa ife chọrọ itinye. Dịka ọ dị ugbu a anyị na-ayọzi ọha na eze ka ha mata ọdịmkpa ọ dị bụ ịbịa n'otu. Anyị bịakọta n'otu wee nwee ofu okwukwe n'aha nke Chineke bụ nna na nke Chineke ọkpara na nke Chineke mmụọ nsọ na ife niile ya adịrị anyị mfe na ọ ga-aza anyị ekpere ọ ga-anapụta anyị wee nye anyị ife anyị na-achọ ka anyị wee rapụzie egbe na mma ka anyị chọọ Chineke a n'ihi na ebe Chineke nọ ife niile dị mfe. Anyị na-ekwere n'okwukwe na ọ ga-enye anyị mmeri n'oge a n'ihi na nke a bụ oge Chineke. Amen. Abụ a na-abụ wee sị ebe Chineke nọ ihe niile kwere omume o kwere omume. Ebe Chineke nọ ihe niile kwere omume o kwere omume n'ezie. Ụmụnna gbadoni ya ekene dịrị Chineke. Ka m jụọ ajụjụ a o nwere ife chọrọ itinye na nke ajụjụ nke ikpeazụ a? Ihe m chọrọ itinye bụ na ndị na-ekwu maka ọnọdụ dị otu a nne ka m butekwu ya n'ebe ndị yuutu nọ na ụmụ anyị bụ ndị yuutu na-agbagharịkwa na-eme ya n'ụdị nke ha mana n'ụbọchị tata dịka o si wee bụrụ mmasị onye nwe anyị na ọ bụghịkwanụ n'ụdị a ha na-eme ya n'ike ka anyị ga-esi were enweta ya na ọ bụrụ na anyị niile ga-anụ olu Chineke na ihe ọ na-ekwu n'ime oge a anyị bịakọ ọnụ sụọ ofu asụsụ wee chọọ iru Chukwu na ọ ga-eme ya wee nye anyị. So mgbe ji ọnọdụ a na-asịkwa ndị ntorobịa na ndị agbọghọbịa biko
ka unu butuo ọ bụghị n'ike a unu na-eme ya ka a ga-esi wee nweta ya kama na ka anyị jezie otu Chukwu si wee chọọ maka ndị buru anyị ụzọ mere ya n'ike enweghị ihe anyị metere biko ka onye ọbụla butuo ka anyị wee mara ihe Chineke chọrọ. Daalụ nwaada Nkechi kwuru ọfụma because anyị nwa bụ ndị nne ka ọ na-atọpụ ọgọdọ n'ukwu ọ na-abụ nne n'anya na-afụ etu esi egbusi ụmụ ikorobịa anyị nne ebere Chukwu akwa sị na generation anyị agwụkwa because na-egbu ofu youth na-egbu na 1000%, egbu otu youth egbu na 2000%. anyị nwa bụ ndị nne na-atụ dị ime mara otu o si wee dị anyị bụ ndị nne wee na-ebe dị akwa na-ayọ ndị youth anyị biko gbuzienụ ka egbudebe ụnụ ka egbudebe anyị ka anyị welu udo wee welu Chukwu nke bụ na o nwere ife Chineke na-apụghị ime ka anyị wee nwee nzọpụta Chineke na-ekwu okwu ya. Nwanne m ka ife ị chọrọ itinye maka ọnọdụ nke ajụjụ nke ikpeazụ a? Daalụnụ. Ajụjụ a dị oke mkpa maka na onye na-eje na mmiri amara ebe o si asọpụta mmiri na-eburu onye afọ. Eziokwu na enwere ndị na-ekwu maka Igbo dịka nna anyị bishọp si wee kwu mana ofufe nchọrọ ịtụnye bụ na ana Igbo bụ Biafra nwere onye nwe ya o nwere onye nwụrụ ọnwụ kwụrụ ụgwọ ya. A na-ekwu na eze na Baịbụl anyị amarụ na enwere aka nke gbuchala okwute nke kuturu ya bụ ife akpọrọ akpụ welu kuwe wee kusa mba ụwa niile. Ọ bụ ana Igbo ka a na-ekwu maka ya. Ya mere ndị niile na-achụ ya n'ụzọ ọbụla ihe bụ nsogbu bụ kedu chi iji achụ ya. O nwere ndị nna anyị chọrọ ya n'ụzọ kwesịrị ndị dịka Barrister Emeka Nwamkpa Pa Elton nna anyị gwara anyị ma ndị Igbo bụ ndị dịka Reverend Orohoji Moses Madụgba ndị a bụ ndị ghọtalụ n'ọkwa n'okwu a na eze ka a na-ekwu ọbụla okwu tigbuo zọgbuo okwuru okwu egbe na mma ọbụla okwu ogo isi ogologo oyibo maka ife na-eme n'ife ụwa bụ ife ime mmụọ na-achị nke enu arụ. So anyị ga-anachiga na mmụọ ka anyị jekwuchie nwe obodo a na ọnya ga-enye anyị ya not just ekpele ọ bụrụ sọ ekpele ma ị na-enwe atụmatụ nke oyibo kpọrọ long time planning anọlụ at the gate mara ife ekwesịghị ime na-eme maka na ikpere ekpere mechie anya gị na-abọ ebule egbe nọ imepe ofu iwerukwu ofu na-ekpe o wee na-adaba. Daalụ nwanne m bụ Dan. Ọnọdụ nke a maa ya nke ka ndị be anyị na-asị na ọma ya o anyị na ha achọ ka anyị chịkọta ọnọdụ a mana njedebezi anyị wee sị ka anyị were ohere a wee mụọ ọkwa dị oke mkpa dịka anyị na-akwado na otu ụzọ bụ the only ụzọ dịka nwanne m kwuru na Chukwu bụ mmụọ onye ga-achọta Chukwu ga-eme gịnị ga-agakwa na mmụọ and anyị bụ ndị mmụọ maka na anyị bụ ụmụ Chukwu. Onye nwe anyị wee weta ntụziaka na ntụziaka ha bụ na ndị Igbo ga-abịakọtazi ọnụ and ndị Igbo gbakọtazi ọnụ anyị emee na nke mbụ anyị mere na Anambra anyị wee na-akwadozi nke ndị Igbo niile olu na Igbo niile ebe ị nọ na geenụ ntị n'okwu a dị oke mkpa. Onye nwe anyị wee sị na ọ bụ na anyị chọọ ka atọpụ anyị na-agbụ a anyị bịa dịka ndị ofu nne mụrụ okwu azịza ada atọpụ ya ada agbaji na anyị ga-abịa dịka otu azịza aga agbaji anyị wee na-akpọ ndị Igbo ka ha mata na 29th of November n'ọnwa anyị ga-abanye na ndị Igbo ga-abịa zukọ n'Enugu ka a ga-eme ya and m ga ha ewepụta adreesị ebe a ga-eme ya. Nwanne nyere m aka na adreesị ebe a ga-eme ya. So adreesị ebe a ga-eme ya anyị ga ha ekwupụta nwa obere oge o wee bụ na a na-akpọ ife a na-akpọ ndị Igbo ịbịa ka anyị kwalụ Chukwu akwa ka anyị dọka obi anyị dịka dọkara uwe wee sụọ ude wee yọọ ya si ya Chukwu meziela anyị ebere n'ọkwanụ sọ gị nwa ga-enyezila anyị aka. So na anyị na-akwado ya bụ njikọ ndị Igbo so ebe onye anọ na ya gbara bịaba mbọsị dị otu a. Nke ọzọzi dị n'ime ya akwụkwọ nsọ si nọ site n'ibu ọnụ na ịkwa akwa ka eji ayọta Chukwu ife. So anyị ga-ebukwa ọnụ ebumọnụ a ga-adị ụzọ abụọ. Nke mbụ ga-abụ na November 14th and 15 Igbo niile
niile na mba ụwa niile anyị na-edeclare ebumọnụ ka e wee yọọ Chukwu. So ebe ọbụla ị nọ, ma ụmụaka ma ogbenye ma ikoro ma agadi, onye ọbụla ga-ebu ọnụ ka Chineke wee mere anyị ebere. Anyị mechaa nke that 14th and 15th of November, nke ọzọ ga-abụzi on 26, 27 and 28, ga-abụzi 29th a onye na-abịazi oburukwuzi ebumọnụ wee na-abịa ebe anyị ga-enwe datụ ịkpọkọ wee belu Chukwu akwa ka o wee nụrụ ọnụ anyị. Ndị Igbo ọma na-ege anyị ntị, ebe a ka anyị ga-achịkọta nzukọ anyị nke ụbọchị nke taa na ihe nkọwa nke ụbọchị nke taa. Biko anyị ga-achọ ọ bụrụ na unu onye chọrọ ịjụ ajụjụ gbasara ọnọdụ a for information, onwe ajụjụ onye nwe ma onwe ife ịchọ ịtụnye, anyị ịdị well welcomed. So because na a na-atụnye abalụ, ndị Igbo si na anyụkọ mamịrị ọnụ ome gịnị ọgbọ ọfụfụ. So ka m gwa nwanne anyị ka ọ gwa anyị adreesị ebe a ga-enwe data ọgbakọ ndị Igbo iberi Chukwu akwa sọọlụ Chukwu ude. Nna Nkechi ga-enyere anyị aka kọwakwuo ebe a ga-enwe ọgbakọ dị otu a na 29th of November 2025 n'Enugu steeti bụ ebe a na-akpọ Amadio Event Center nke dị debere tunnel, ebe a nọ tunnel. Ọ dịkwa n'akụkụ họteelụ a na-akpọ Oakland. Ada achọ ya achọ, ọ nọ n'etiti center of the town. So ebe ọbụla itiri isi ịjụ ese ebe a nọ tunnel, a ga-egosi gị. Ijụkwa ese Oakland Hotel, a ga-egosi gị. Event Center Amadio nọ n'akụkụ Oakland n'etiti ebe anwa, ebe a ka ọ dị. So na 29th of November, time anyị bụ 9 a.m. Ndị ga-esi Imo, Abia, Enugu, Ebonyi, Anambra, Rivers, Delta, Cross River, Benue na mpaghara dị iche iche bụ ebe niile ndị Igbo nọ gbakọnatabanụ ọnụ ụbọchị anwa ka Chineke wee nyere anyị aka na ọ ga-adịrị ndị Igbo mma. Ndewo nwanne m. A ga-etinyekwa ụgbọala nke ga-ebute ndị nọ n'ebe dị iche iche. So na ọ bụrụ na ịhazite na ị ga-eso wee bịa ya bụ njem, ime ka anyị mata. A ga-agwa gị ekwentị ị ga-akpọ mgbe dị otu a. Anyị ga-ebido na nna anyị ka anyị malụ na nọmba gị. Nọmba m bụ 08033788941 Archbishop Mike Chukwudu. onwe m bụ 07032454367. Ndewo. Ndewo sa. Nna anyị ka mara ekwentị gị. Nke m bụ 07035776116. 07035776116. Thank you. Ndewo. Nna aka m bụkwa ezigbo nwanne nwoke Daniel Obi. Ekwentị m bụ 08037725541 08037725541. ihe anyị na-emebi ihe mmụọ, anyị ga-akpọku Chineke bụ onye isi ka ọ were ọnọdụ maka ọnọka. Nna anyị Archbishop ngwa chịkọta n'ekpere anyị ekpere gwa Chineke okwu. Anyị na-ekele ya Chineke nna. Idebube, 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 anyị na-ekele gị. Idebube, dado, idebube, eze, idebube, anyị na-ekele gị. Ekele ya Chineke, Igbo niile, daalụ Chineke, daalụ onye nwe anyị, daalụ agbagha nke a tufuo anyị, na-achọkọ esikwa ọma anyị na bụ ndị ike ka e werekwa ihe na oji ihe nwata debe aka n'elu n'aka ga-elu owetue otu aka ọ dị. Chineke werekwazịa ihe gị. Amen. Werekwaba ihe gị. Amen. Ị na-ewerekwa Igbo niile n'ọdị gị. I will not that date. We declare sanctified. Amen. We ordain 29 November 2025. We ordain it to be a sanctified death. We declare it whole. In the name of Jesus and Christ. peaceful. Amen. Let there be joining messages. Amen. To and fro all the people that will come from here and there. Amen. To grant Ndi Igbo joining messages. Amen. Here and there. Amen.
tinyekwa ndị eme ihe mbọsị ahụ n'aka gị wetara anyị tụ anyị esi mie egwu ibunye ha nsogbu anyị na-asị ka uche gị mee n'ụwa ka esi eme ya n'eluigwe ọbara Jizọs Kraịst ihe onye iro ga-eme ndị nke Chineke ọbụla Baịbụl sị na ada agwọrọ Jekọb ada akpịa nsị ya etu a ka ọ ga-adị Igbo agọzie m agọzikwa m ndị Igbo ọ ga-adịrị unu na mma nke nna ọkpara nsọ ma rụzi ka ha yaka ndị Igbo otu a ka anyị na-eweta ozi nke ụbọchị taa n'isi njedebe ya gazie elu ụnụ ma nwaanyị ma nwoke ikoro agbọghọ ndị afịa ndị ọrụ oyibo ndị nkụzi ndị ọchịchị anyị si ka ọ gazie elu ụnụ udo dịrị ụnụ ndị be anyị.